Hei! Ọkwọnụ nke a ka a na-akpọ nwa ọgbara Igbogharị. Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ka ọmarịcha nwatakịrị nwaanyị unu na-afụ ebe a si wee nọrọ na be ọyị ya nwoke wee bụrụ onye nwụrụ anwụ. Na nke kachasịzi nke bụ na papa nke nwaanyị a ji ndị uwe ojii wee bịa kpụrụ ya bụ nke nwoke wee kpụkọsịcha ndị nebo bi na ya dị ebe ahụ wee sị na fa atọlụrụ nwa ya na ofe agburu nwa ya. Mana ife ndị mmadụ na-ekwuzi kịta bụ ife anụnwa nwa ya na-ede n'ihu TikTok ya na ọ bụrụ na ọnwa na si were fon ya nye nwanne ya nwaanyị, na ọ bụrụ na ọnwa na ndị ọyịya ebe na-akwa, na ọ bụrụ na ọnwa na onye ọbụla eche na echiche na onye abụzi ife ndị mmadụ na-asị kedu ife gbuziri nwata nwaanyị a, ọ na-abụ na ọma na ọya anwụ. Bịakwanụ ka nkọrọ unu ka o si wee mee na ife nke agbakwa ndị mmadụ gharịo. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na ọmarịcha nwatakịrị nwaanyị unu na-afụ ebe a n'ọdụ 17 years na afa ya bụ Abena Pascaline na ife anụnwa na-emekwanụ na Ghana, na nwatakịrị a bụ onye bi n'ụlọ akwụkwọ. O wee bụ na ahụ adịghị ya, o wee si ndị nkụzi ya na ọ chọrọ ịna n'ụlọ befa ka o jekwanụ nọrọ na be nne na nna ya wee nara ọgwụgwọ nsọ. Ndị nkụzi wee sị ya na nsogbu adịghị ọ na ya naba na amadụ na nwatakịrị a na ọ na-ahụ be nne na nna ya na o si n'ụlọ akwụkwọ wee naba na bọyị ya nwoke wee jee ebe ahụ wee jee nọrụ. Nke bụzi na papa ya kpọrọ ndị nkụzi ka ọ marụkwana ka nwa ya mere. Ndị nkụzi wee na-agwa ya na nwa ya nọkwa na skuulu na nwa ya si na ọ nataba n'ụlọ biya na ahụ adịghị ya. Papa ya wee tie wee sị na nwa ya natahụ. Wee na-akọwa na papa ya makwana ya bụ ọyị ya nwoke na papa ya amarụgori na enwere ike ọ bụla ebe ahụ ka o ya eje wee jee nọrụ. Na nwatakịrị nwaanyị unu na-afụ ebe a na ọ chọpụtagokwa anụ na papa ya akpọgo ndị nkụzi and na papa ya ma na ọ bụrụ na achọọ ya afọ ya nọ na nke ọyị ya nwoke ahụ bụkwa na ebe a ya afụ ya na ike ọ bụrụ na ụmụ akwụkwọ ibi ya agwagokwa anya ya na papa ya akpọgi ya. Wee sị na nke nwaanyị a na wee na-eche echiche na ya ma onye papa ya bụ na papa ya nwere ike ọ bịa ji na nke ọyị ya nwoke ahụ na o nwere ike ịkpọ ndị polisi wee bịa ndị uwe ojii n'ọkwa ya ka amazi ife nke nwaanyị a ji eme onwe ya na bifo nna ya wee na-abịa na nke ọyị ya nwoke ahụ. Ọ bụ na nke nwaanyị unu fụrụ ebe a na ọ burugokwa ozu na ọ burugo onye nwụrụ anwụ. Ụfọdụ na-asị na ọnya ji aka ya gbuo onwe ya na ọnya ka papa ya bịazie na nke ọyị ya nwoke enu. O wee bụ na nke nwaanyị unu fụrụ ebe a burugo onye nwụrụ anwụ. Papa ya wee jee kpọta ndị uwe ojii. Ndị uwe ojii wee bịa wee kpụrụ ọyị nwa ya nwoke unu na-afụ ebe a wee kpụkọsịkwa ndị nebo bi na ya dị ebe nke nwoke bi wee sị ndị uwe ojii mbụ papa nke nwaanyị nọ ntọlụ ka a tọlụrụ nwa ya na ndị niile bi na ya dị ahụ makwa na ife gburu nwa ya. N'ọkwọ ntu a ka ndị uwe ojii si wee kpụkọrọfa ncha wee jee ghanye n'ogige ndị uwe ojii. Onye ka ndị mmadụ pụtazi wee na-akọwa na nke nwaanyị unu na-afụ ebe a na ife na-ayakwana ya ahụ na skuulu bụ ife dịka malaria na ife ọ kwesịrị ịnabe nne na nna ya ka o jee ṅụọ ọgwụ na ọ na-ahụbe nne na nna ya si ọ naba na nke ọyị ya nwoke nọrọ ebe ahụ wee nwụọ. Ebe ụfọdụ si na ọ dịpụre bụkwa na ife na-aya nke nwaanyị. Ebe ụfọdụ nọ wee na-asị na ibulu onye nne bụrụ onye nna na gụ na-eru nwa gị nso ka nwa gị na-akọrọ ka o si wee dịrị ya na ike na nwatakịrị nwaanyị unu na-afụ ebe a na ọ na-atụ nne na nna ya egwu maọbụ na onwe ife ọ na-agabiga na ndụ ya na ọ mahụ ka o ya esikọrọ ya ndebefa. O wee jee na nke nwoke wee jee nwụọ. Ebe ụfọdụ na-asị na enwere ike ọ bụrụ nke nwoke gburu nke nwaanyị. N'ọzịkwa ife a ka a nọ na-atụghasị kedu ife nwere ike igbu nke nwaanyị. O wee bụrụ na bifo nke nwaanyị unu na-afụ ebe a nwa n'obidogori wee debe edemede na TikTok ya na ọ ya anwụ na oge ọnwụ ya erugo na tie ebe na-akwa and na afọ ọ na-azabu na TikTok na oche njiri ya wee tinyezie ya sad girl ife o tinyezie n'afọ ya na TikTok. Unu ya afụzi ife ọ na-edegasị na vidio ya anụnwa unu na-afụ ebe anụnwa. Na mbido ya o deburu na ọ bụrụ na ọnwa na unu ebekwanarị akwa, na ọ bụrụ na ọnwa na si were fon ya ka enyekwanụ nwanne ya nwaanyị, na ọ bụrụ na ọnwa na ndị ọyị ya na fa muvukwa on na fa echekwa na echiche gbasara ya na fa kontinukwa with normal life fa na-ebikwanụ. Wee dekwa na ọya anwụ na yọngụ nya na ọya anụ di maọbụ na ọya aka nka wee nwụọ. Wee dekwa na ọnwa na ọ bụkwa na enu n'ọnwụ na ya bụkwa na ife nwute n'ebe ị nọ ga-erukwa n'uju ga-ebekwa n'akwa ga-atụkwa n'alịlị na gụfichasị anya mmiri zukwala onwe ya ike. Ọ bụrụ na ị na-aṅụ mmanya go na-aṅụpụ mmanya, ọ bụrụ na ọ nwere ife ị na-eme na go gbado anya gụjisi ike na nke ị na-eme. Wee dekwa na ọnwa na gụfichasịa foto ya dịkwanụ na fonu. Wee dekwa na ọnwa na ọ bụrụ na ihe eso wee bịa akwamozu ya na ga-eyikwa n'akwa brak na ga-eyikwa n'akwa ojii na nya onye mazi na ọgụ yiri ka ị na-eje pati wee bịa ka ọgụ yiri ka ị na-eje agbamnkwụ amakwamya ọkwọ ka ọ dị ndụ ka ọ na-edecha ife niile unu fụrụ ebe a. Wee dekwa na ọ bụrụ na o mejọrọ ma ọ na okwufiere n'ụzọ dị iche iche na gụ biko na gụ gbagharịa gụ wepụta obi ụgbọgharịa na ntụ ọbụla o si wee mejọ. Wee dekwa na ọ bụrụ na ọgụ nwa mejọrọ ya
na gụ marụ n'obi ya na o bu ozikwanụrụ gị ife ọjọọ n'obi na obi ya dịkwanụ salasala na ọgba alụgo nwekwe na ife mmadụ anyị afụkwana. Kedu na ife bụ ebumnobi nwatakịrị a? Ụfọdụ na-asị ọ na-abụ na o nwere ọya ọ na-aya, ọ na-abụ na ọma na ọya anwụ, ụfọdụ na-asị ọ na-abụ na ọgba ọgba nje, ụfọdụ na-asị onweghị ụdịka atụmatụ ndị mmadụ atụpụtabeghị. Ụfọdụ na-asị ndị uwe ojii na fa jee na TikTok nke nwaanyị a ka fịọfe ife ọ na-ede na ọma na ọya anwụ na fa hapụkwanụ nke nwoke, fa hapụ nwa mmadụ. Amakwa m ife o ji marụ na ọya anwụ wee jebe na be nke nwoke. Ọ na-abụ na ọ chọrọ itinye nke nwoke na nsogbu ka ọ nọrọ bie wee nwụọ, ka ọ na-achọrọ ọnwụnwa ka a taba ọyi ya nwoke afụfụ ma ka ekpee ya ikpe ọnwụ ka e gbuo ya ka o sokwu ya wee nwụọ. Nwekwe na ife mmadụ anyị afụ. Ụfọdụ na-asị ọ na oyi ya nwoke ahụ afụ ife ọ na-ede na mgbe o bido fụbụ ụdị ife a na ogosigo n'ọkwa red flag na nya bụ nke nwoke a ka agbarụ nke nwaanyị ọzọ maa na nke nwaanyị chọrọ ikonye ya nya bụ ọnwụ ya n'isi. Hei, bikonu, ọdụ unu ka ọ gịnị gburu nke nwaanyị? Ọdụ unu ka ọ gịnị ka ọ na-aya? Nekwe na ife ọ dere ebe a Chizọba m. Ọ na-abụ na ọ na-asụ Igbo ma na-akọwa na ọ bụkwa na onye Gana. Chineke mekwaranụ mmadụ ebere. Ị bụrụkwa nwoke mmadụ na-abịakwa bewu marụkwa ụdị onye na-abịa ka ọ ghara ịba anwụkwa na bewu gụ na ndị unu ikpe ekogharịwa na ogu ugburu ka ọ na ọhọgụ ugburu na ịmụ ife gburie ka ọ na ịmaghị ife gburie. Ụfọdụ na-asị na nke nwaanyị a na afọ jọkwara ya njọ one side ebe ọ sịchara ndị o mejọrọ gbarịa ndị mejọrọ ya gbarịa ka ife o ji wee jee na be nke nwoke jee nwa ka ọ na ọmahụ nọ nsogbu ka o konyere nke nwoke n'isi. Hei, biko ịmara ife butere ụdị ọnwụ a biko tinyela anyị na kọmentị ka anyị marụ ka ndị ọzọ wee na-amụtakwa ife ka ife melụ mmadụ ghara imekwafa. Ka mkpụrụ obi ezuru ike na ndokwa mana nya biko nya jekwa gwa ndị uwe ojii ka fa hapụ ọyi ya nwoke na ọ bụ na aka ọyi ya nwoke dị ọcha maka anyị afụgonu na ọha ọyi ya nwoke egburie na nya bụ nke nwaanyị mana ọya anwụ wee weru n'oge wee kebee akụ na obi ya, kebeela onye ọbụla ka anyị esi bịa akwamozu, kebeela ụfọdụ ka anyị esi bee akwa na ụfọdụ ebekwa na ụfọdụ bee, ụfọdụ eyikwa na akwa ojii, ụfọdụ gbadokwa n'anya. Nwekwa ife anyị afụfọna.